want us to know the brain, the inspiration behind this particular track. Jesus abịaruo n'ebe a inye ndị ya ngọzi. People has been in pain without knowing that the source or the solution to their problem is Jesus Christ. When they pass through things, instead of them running to God, they run to money water, they run to native water. That counting now. So I begin to see that those places cannot help. Yeah. So, and I decided this time to elaborate it the more. Jebez, Jebez, no, now.
wee gbanwe akpa Jebezi o wedere ya na mma. Ị ma na Jebezi mechara wee bụrụ eze n'ezie. Ọ bụ ihe Chukwu na-eme, ọ bụ ihe Chukwu na-eme, ọ bụ ihe Chukwu na-eme, ọ bụ ihe Chukwu na-eme. Jizọs abịawo n'ebe anyị inye ndị ya ngọzi. Daddy abịawo n'ebe anyị inye ndị ya ngọzi. Chima abịala n'ebe anyị inye ndị ya ngọzi. Oh yes! Maka na ọ bụ chi obiọma, ihe ọwa ego onye na-etinye ya, maka na ọ bụ chi obiọma, ihe ọ bụ na nyọrọ oge n'ime ya, maka na ọ bụ chi obiọma. O nwere otu nwoke onye na-akpọ Jizọs, onye na-eme ihe dị ike, onye na-ebu agha zoro ezo, onye na-eme ihe dị ebube, onye na-eme m obi ụtọ, onye na-eme m obi sarịsarị dike na ti mgbodo mgbo. Aha gị gbara ụba, amaghị m nke m ga-ekwu wee rapụ ibe ya, maka na ịdịrị obi m mma. Ihe obi na-emere m Jizọs m, ọrụ ị na-arụrụ m Jizọs m, ọrụ ebube ị rụrụ m na-eme m obi parị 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 parị. Ekele ọma ka ji bịa, otuto ọma ka ji bịa, mbuli elu ka ji wee bịa, maka ijiri obi m ihe ọrụ anyị na-etu m ya, maka na ọ bụ chi obiọma. Chọwa ego n'oge na-emu ya, maka na ọ bụ chi obiọma. Chọwa nwaanyị ọnụ n'oge na-emu ya, maka na ọ bụ chi obiọma. Chọwa dị n'oge na-emu di, maka na ọ bụ chi obiọma. Ọbụna ndị nọ na nrịarịa, Jizọs na-agwụsị ndị a ọ da anaghị ego, n'ihi na ọ bụ chi obiọma n'eziokwu. Onye ọrụ ebube, ekele. Asị m na ọ bụ onye obiọma, onye obiọma lee, ọkwa ịma na ọ bụ chi obiọma. Ike jejeje wo, onye obiọma iru m n'azụ m. Oh yes! Onye obiọma ebe m na dị ndụ m, ezinụlọ niile si n'ibu chi obiọma. Abịa n'ugwu Awụsa, ha niile na-akpọ gị onye obiọma. Abịa na Yoruba, a na-akpọ gị onye obiọma. N'ala Igbo, anyị na-akpọ gị onye obiọma. Obodo oyibo, a na-akpọ gị onye obiọma. Ịbụ onye obiọma, Chike mara obi m. Onye nwe m Jizọs, onye ọma, nchọwa nwa na ị ga-enye m ya, maka na ọ bụ chi obiọma. Nchọwa ego ọ ga-enye m ya, maka na ọ bụ chi obiọma. Ihe ọ bụ na nchọrọ ọ ga-enye m ya, maka na ọ bụ chi